Nwee ife ka mkpa karịa nchekwata obodo, ndụ ndị obodo na akụ na ụba fa. Aga m agba mbọ wee fụ that na ndị ọ bụ ọrụ fa ichekwata anyị ncha na ife niile ha ga-eji wee chekwata anyị na adọnyere fa ukwu ka ha nweta ya. A ga-agba mbọ kwa wee kpokọta ndị obodo, kpokọta ndị be anyị. Ọ bụrụ na e nwere ife ndị be anyị nụrụ, ka ha nwee ike ịgwakwa ndị na-eche na anyị nche. Ama m ụmụ ife na-emegasị n'obodo dị iche iche n'Enugu. Ọ n'isi ụzọ anyị maka o si ada, ọ n'ụzọ ụwa anyị maka o si ada, ke maka Enugu Ezike anyị maka o si ada, n'Enugu anyị maka o si ada, n'Agbani anyị maka o si ada, na Akpọf anyị maka o si ada. Anyị ga-etinyecha anya n'ebe a niile ịgba mbọ wee fụ that na ndụ ndị be anyị niile bi ebe afọ anyị chekwata fa ọfụma, na ndị nche ha kwesịrị n'ebe afọ, na ife ọbụla ha ga-eji wee mee ka ife dị mma, anyị ga-enyefe ya. Ama anyị uru. Kụnienu ka anyị dozie Enugu, kụnienu ka anyị dozie ebe anyị. Afa m bụ Frank Nweke Junior. Ọmụwa bụ onye na-anọchite party a na-akpọ APGA. Nke a bụ nke anyị. Kụnie ka anyị dozie Enugu, were amamihe tụọ vootu anyị na ha akwado ije wee tụ na 2023. If you like better thing, vote Frank Nweke Jr. for Governor, Enugu 2023. Vote APGA.